Contractor. Sir, Mazi. Leo Mazi. Thank you, sir. Take your drink. Thank you so much. Leo Mazi. Leo, thank you, sir. Because him blame you. Sige biya ko na. Already dum na ito kita. Actually, me invest na ife we wanna real estate. Ana no kaso law eba ina no kaso eba ni. So I want to invest into housing. Mazi, alo ga maka obi amakwugo kwem. Mgbe ịkpọrọ m okwu a kpọọ mekwa fu miss call sị na aga m abịarịrị ma ọ dị mma ma ọ dị njọ. So maka onye dịka gị enweghị ike ịkpọ m oku mme gịnị mgbajọọ ya ịghọtago ndewo maazị alụlụ gị dị mma obi eruo na mana na ndewo maazị ọnya anyị nọ n'ime ya ọ wụ ọrụ aka anyị mana ọ dị ndị a galaba ị ga-achị ya ogbe ma obodo ị ga-achị ya ka ọ na-ala Iji gwa gị eziokwu ugbu a nwebala ọbụla ọ n'ihe ka na-esi ọ bụrụ na mfụ ka m nyefee gị ihe a niile n'aka ka m nweta esi eme ka m rụpụta ụlọ a ụlọ elu abụọ. Nkịta ka m ghọta o nwebeghị ebe ibu n'obi ebe ọbụla dị mma m fụrụ dị mma a ga-abịa akwụbụ ya nsogbu adịghị ịma na otu o si dị na ọ bụrụ na e nwere ogbe ma ngalaba isi m na ebe ị chọrọ ya na enwere ike nwee ike nye gị sọ details mana otu o si dị kịta nwe ihe ngabụ ngwa ọ bụrụ atụ m ga-akwụ ọtọ mee gịnị gbajie ụlọ elu na-abụ awụ kichin so m ga-ana chee ya eche depụta ụfọdụ ihe mmalụ ngalaba ọ ga-ahụ den mmalụ ihe ọ ga-eri iwu onye ọzọ ịma ndị otu gị ndị ọzọ na-emelụ ihe ndị dị otu a ọkwanụ mmadụ bere iji wee malụ mụnwa mụ na ga-emetụbeghị kama na ị na-anụ ndị na-emelụ so nsogbu adịghọ m ga-ana chee ya eche enweghị nsogbu onye dị ihe a ụzọ mepere emepe batama ọ gị mma gị na mpa gị kwanụ. Okay. And please, I'm looking for Sophie. She ain't. Sophie, you go into their room. Yeah, who know how they check. Okay, thank you, sir. Onye nke a na-asụ ka ushala bekee na onye nwa gị ka nebo onye nwa nwaanyị onye be anyị onye afọ Igbo na ụmụ Igbo na-asụzi bata na-asụrụ gị na-asụrụ Igbo na-asụrụ gị oyibo ushala bekee bata ọkwefu na-asụ Igbo na ana ọkwa ya ahụ ofu nsogbu anyị na-enwe ịghọtago maka ije ugwu Awụsa ma ọ dịka saịdị Lagos ma ala Ibadan ilu ebe a ọ ya na ha ifu nwa Yoruba ma onye Awụsa iji ala bekee na-asụrụ onye jide mkpa dịka gị nwa maazị dịka gị nwa na-asụrụ gị Sofia ọzọ na Sofia ka ọzọ na Ọsọmịa pasị na enwekwe ka ọ dị anyị ga-etikwe na ihe ọnụ Contractor ihe ahụ na-ebute edibedo na-etinye n'elu tebụl ọ bụ ihe mmadụ ụwa echenjela ugbu a ka ụwa na-echenje ka mmadụ na-agbanwe Maazị Izokwunadu na-asọpọtụ ya Izokwunadu na-asọpọtụ ya I better do my calculation. I don't tell you say I go change your oil. And you know say as you dey there, please support me. Before you change your oil, you get everything join. So now you talk your mind now. So as I dey like this now, oh you know dey my body. I need to change your oil. Make me change your oil. If motor dey we don't do overdo, you go change your oil. You say you need to change your oil. This body and if you SILAS won't change your oil for you. You know, you're not going to remain the same. Which are you? Yeah, you feel? But this baby, you go fit. This body, I tell you, I can't pack it. I take my one hand, but I'm going to teach you. If I will service your car, I will service you from there. I'm going to teach you. What is that? I'm with
That means I will teach you Igbo. You will be. Silas! Hey! Seven hundred rebel Moai. They can massage. Can buy so I say what after to she give it. They can massage. I will come with you. Tell about that. When you look at a wood, you can move. I will move it. Silas in Wamba, Silas in Wamba, Obonye na Chogoku, Silas in Anya Jaro, Silas in Wamba, Silas in Wamba, Obonye na Chogoku, Silas in Anya Jaro, Silas in Wamba. Silas. O sei ne la go yo sina. Madam, I'm hungry in a bowl of try. They come and I give madam that. Think I give they eh? Think of the man I with easy. Guy is your Marshall Mulona. I'm hungry. Oh, yeah, to get Silas was there going. I am little. Oh, my girl is a to go to town. Oh, dear Comji. Oh, dear Comji. Me give what get woman to town. Oh, dear Comji. You notice I go. Makai did not to Pompul and Silas. Eh? I was gonna be a naked. Him hemming, dear man, and Bill Cleveland. When I go get him that way, also. Oh, dear Comji, that's a may go. I can make God, my God, the temple I'm not a way Bruka, may way Bruka, and she vision to my vision to any more. I give the Margaret. If I show you, or they come to you, I'm getting down of her, or they go in the book. My making up for them. My gun or my God, they go together. It's a bit of that. Also, the gig around no one paid Yabba, Salas, I go on this. Come on, one Yabba. I must come down on the to the one the priest and get back to Gano, get what I will give you to the Master. Obonye na Chogoku, Silas in Anya Jaro, Silas in Wamba, Silas in Wamba, Obonye na Chogoku, Silas in Anya Jaro. Money is the rocket. Money, what if it? Yes, we did. It's on matter. Now, what have a movie at the game? Now you can wait. If we're to end it, I know from the size. Never mind, from my home size. Because you have a boy. I didn't hold on the left, but only Contractor, but him long. Yeah, the car can go. I can't make it. I can't make too much on Golo. Shut the bargain. I like everyone who watch at the moment. Elijah, Ajaba, until the job of my career, and who that the mouth, Macomo, David, but two more. They can't keep back. I have to back on our tobacco. Half a little bag in it. Like a well, I'm much over my day. I hit an issue doing opera. Eh? Macotin on that if you little roll. And they had to get each other my hulazo. Eh? What time the boss had us where Bematam go is I had the Rayalama. The Cotala. You got I see about half of Cano, I think Matam Mataya.
adịghị ha nọ ọgwụ enyi na m na-ere ugbo enyi ka mara bụ mbụrụ enyi ka anyị mbụrụ enyi emetụziri m aka ka na-eme gị si ebe a pụọ ọgwụ enyi na m na-ere si ebe a pụọ bụ onye na-eche na ịgba ọpụta oche na ọkịka n'ọmụ na gị ịchọ mmebili m abịa mana ọ bụrụ na chekwa maka ewu chekwa maka ọ bụ atụrụ ihe akwa kara ntụ enyere gị anyị kara ntụ enyere na-enyelu ilu oyi nyela ada nne ya aka nsogbu adị biko si ebe a pụọ onye nzuzu ebe ọ dị ibu asị m he ndị ka ya akọkwala m ibu ngwugwu agede ohu anyị ọma onye nneche ọ bụrụ na ọ pụta kwa ọ bụrụ na onye ala nke a pụta ihe niile a ga-eme nchalụ ndị ji ọma nchalụ ndị moto ọ bụrụ gị egwuregwu bụrụ gị njakịrị kwụsị ya n'isi ụtụtụ a etinyere gị dinye mgbe ọ bụla ego ọsọ gị fụrụ ego n'anya ịfụ onye jere ọrụ kwara ọgbatumtum ya nabata n'ụtụtụ a ị bịa na jụ ego ịbụrụ amụsụ oge nwa bụ amụsụ tara m ji wee kwara mechin n'aka nabata so ụnụ bụ ndị na-ata mamụsụ amarago m oke nụra na-ata mamụsụ n'ugbu a eji m oge dịka ugbu a abata ọrụ ego niile anyị na-anakọba na ife niile anyị na-ele onwenugo mbọsị ije goro ofu ụkwụ akwa wee chenji nke anyị okwu ofu ụkwụ akwa ka ị na-eyi mgbe ọbụla ichenji mekwa akwa ijiri ego alụ ụlọ na bụ unu ọ bụrụ mbọsị mfụ ike ịbụ akpa simenti si na-eji ụlọ ụlọ ọ bụrụ akpa simenti ka ọ bụrụ blọkụ ka ị na-akpụ mgbe ọbụla ego ọ bụrụ ka isi ụtụtụ a ka njụda gị ego ị na-ana m ọmụọ bụ onye mbụ jibere ụgwọ federal gọọmenti o jiri ụgwọ oke jụrụ m mụọ ji gị ngwa bịa were ya bịa ruo m nso ka m kwatuo oge ebe a ana m atụ gị ụjọ eti m mmadụ n'ọbọ bifọ mbata makịta eti m pụtanụ ebe a n'ụlọ ana m agbakwara gị ọsọ ka m gwa gị nsọ nwanne m nwaanyị o nwere m chọrọ ịgwa gị maka prepare mita ịma kemgbe di m tiri prepare mita na ego na-anọkwa mmadụ n'aka ị mana nke anyị tiri ọnwa nke gara aga 4,000 anyị mụgidekwara mụgide ofu nwaanyị na-agwa m sị na ndị NEPA na-ewetara ha bill 8,000 10,000 na-eti nnukwu nwaanyị ị mana prepare na-agwa gị ọkwa na anyị pụwa anyị agbanyụọ ọkụ anyị batakwa anyị agbaghị ya maka na ịpụwa agbaghị ya ọkwa ya obodo ọ na nne ịmahadụ ụmụ gị agwaghị gị na mbịa na be gị ụmụazị nọ na hit ebe niile dị ọchịchịrị ebe niile ọ gaghị ije n'ahịa onwere ihe dịka prepared meter na my house n'ụlọ m achọrọ m ya achọ maka na ya bụ ihe achọrọ m ọkụ ụmụ m ya na-eme enjoy ọ bụrụ ọkụ ụmụ m ya eme ha nọrọ mkpọsị ahụ hit na-eme onye ọbụla ụmụazị a na-eswet achọrọ m nke ịmakwa na iwu nne Mgbeke kwa na ọkụ ụmụ m ya eme enjoy ihe ụwa na-ekwe mmadụ iwu Mgbeke nne hapụ nke ahụ ndị ahụ gwa ha ọ bụrụ na ị fụrụ ndị fụrụ ha gwa ha na m achọ ha achọ ka nnu ihe ma ọ ma ekwube ihe prepare mita ọ ime agwagwo m ya maka ya ị na-eweta ego prepared mita wayo ha na-egwu
Biko afọ ihe ahụ isi gba ọbụla. Upgrade. Ya cherecha. Abeg ka nnu ihe prepared meter prepared. Ochi ka ha na-ezu ya ma na ama. Ochi dị. Pre pụba ịgbanyesi ọkụ. Ya do obere nwa si ma ọ upgrade. Na-eme upgrade. Nke m chọrọ bụ nke m na-etinye mgbe ọbụla na. Hafụ ihe ahụ. Nwaanyị hapụ otakụrụ na-ebugara ubu. Bịa nwaanyị. SILAS NWA-ABA. Abụ m importer. Ndị import and export. Abụ m kadi na ibe bata moto. Anụchara m ihe ikwu ọfụma. Ya, ị na-ele moto ka ị na-alụ moto ahụ? Mba, asị m eji m bata m eji m aga ma Amerịka o ma Europe. Na ihe na-akọwara m na Igbo import and export. Ya na n'oge. Wezo. Ma ihe a mụrụ mmadụ adị ụzọ ahụ ege na-eme ka ya ọdịmmadụ n'aha ya. Biko na ọnụ a bi n'ụlọ. Ọ bụ anyị. Ya kara ụnụ. Ọ bụ anyị bi na nọmba 6 Zikiwe Street. Mana ọ dịkwa ndị na-anọ ya onye kere adịghị aha ya mbụ Okon. Mgbe emechara ụnụ akọwara ndị ahụ. Anyị ewu ndị VHCF. Ndị ọchịchị obodo a zitere anyị ka anyị bịa kọwara unu maka ihe a etinyere unu a na-akpọ prepaid meter. Ọ ya mere eji anyị wee bịa taa. Bụ ndị pati ndị PDP na ndị otu VHCL ndị na-enye ụlọ ọkụ. Jere nwaanyị emechaa na agwa gị. Mama ta ko jẹ́ kí n sọ̀rọ̀, ṣé mi gbé nínú ilé ni. Bíbọ̀ fún eyín. Ẹ ká talk jàre. Ha bụ na tu fún mi jụ ajụjụ onye ajụjụ ọ dịpụ ụzọ. Ọ mụ na-akwụ ụgwọ ọkụkọ na ọmụ tụrụ ya. Jere nụ, ebe m na-agwa gị. Èmi ò ní san nǹkan tí mi bá wù. Mgbe nwa ihe mee ya mbe bụ mgbe ị ga-akọ. Ọ m na-akwụ ụgwọ ọkụ. Gbawa mikro. Ifuru ihe a na-akpọ prepaid Jere nụ. ka isi wee mụọ ọkụ ka ị ga-esi ewu. Unu ama aghọrị gọọmenti. Dịka mmadụ ka SILAS m na-achụgharị, aga m achụgharị ha. Ị na-arụta ihe na-ekwu mgbe ọnwụ ndị ji wee chọọ na-ege m ntị na-egekwa m ntị mgbe ọnwụ ji wee chọọ irichaji ya ụnụ abịa n'ụlọ ọrụ ịnwe ebe ụlọ ọrụ anyị dị iwere akara gị na ya iwere ihe anyị bịa leruo ya anya ofụma. Ike a ga ndị oyibo na-akpọ ya prepaid recharge card. Ọwụghị nke eji eweta ego ode ihe a nke ahụ nke ọ ya awụ iwere ya ịkwụsị ụgwọ iwere etinye n'ihe ọkụ ị na-enwe ọkụ nwunye ga aghọrọ ibe gị ị na ụdị na-ekwu iwere bịa n'ụlọ ọrụ anyị ọnwụ na ị chọrọ ọnwụ na 1000 mụ nọ 2000 ịbịa anyị erichaji alụghị ya a richaji ara iwere na rutesi ebe gị onwe ebe ị ga-etinye ya
ọkwa ndị were pie na akara ifuru akara so no si ipita pia nke a esta pia ya ọbanya ị na-amụ ọkụ na-enwu biko ọ dị ihe m chọrọ ịjụ eweli iwe ka isi na anyị unu agaghị ịghọgbu anyị agaghị ịghọgbu unu unu ga enye anyị ọkụ ọhịa mbụ ihe m so ka emegha ọkụ gị m na-erezi mmiri m makwa m ihe agaghị na ihe ọzọ ama m ya onye riri ifuru ka a na-akpọ prepaid na-ege m ntị ifuru ka a na-akpọ prepaid ọnwụ na ị na-eyuzu prepaid ofuma onye ga-eburu ladas ọ na-adị etibi ọkụ gị ị ga na-amụ ọkụ na-eje mana ebe nsogbu ga-adị ewu na-egekwa m ntị o ihe awụ ka isi wee mụta ọkụ ka ị ga-esikwa ụgwọ ọnya ka ndị Igbo na-akpọ onye na-ata nwata na-ata akara na-ata ego ya ọnwụ na ịnọ n'ụlọ mgbanwụ na ị naghị eyi ụzọ ọkụ manyekwana ihe niile na-ezi ọkwa nne ihe na-ege m ntị o ihe ọwụna na-ajụ oyi mgbe ọna o ji wee jụọ oyi ịgbanyụọ ya na-ege m ntị ọ bụrụ na nwee ike ị na-eme ihe ntụ asị kọwara ụlọ ọ ga-abara ụlọ ahụgụta na bifo ofu ọnwa agwụ ụlọ nwere ike na-amụ 'He has joined with the water that is flowing from the area where Batan is. SILAS, this is your brother. I don't trust him. I'm a very funny person. No mind. I don't get money. SILAS, what did they speak now? What did the motor? The thing where happened be say, go to the gate now. Yeah, open man, bring water come. Go bring water. The brain is very hot. The motor don't get high fever. SILAS, all this English, I don't get money. I want your money. See, I join you. What can be your own self? But you got to have a hey, okay. SILAS, one beach or come. Which one? Where is your brother? Let's take it on that. Well, let's take it on that. Brain boss. The brain boss, no one will. Bring water. Bring water. You don't get brain. I said the motor said brain don't scatter. We need to make it. Don't buy a minute now. We go do it. Yeah. Wait. Wait. I understand. Water. You are not even like mechanic. Madam, like he gets the idea. We get SILAS. How many minutes? SILAS. How many minutes now? SILAS. 40 minutes.
I don't understand what they do. 30 minutes, 30 minutes. See, you know what big school, I don't get money. I'll take it 30 minutes. If you go there, go there, we get go play. Go pay. Go the drink, go the drink. 30 minutes. I say go the drink. I'm go there, go sit down. No, they not get beer there. No, this one, they don't get beer there. Only. They don't get beer so far. Hey, they go. Taye. Make you come out here. Nobody have my cell. I'm not ever. One or ever find them. Porque toma yo, ai pau vai pau da hansia, vai hansia, na potego, na potego, na potego que de gunine ne. Ni ha ai wo de ke ha wero, ni ko ai de gun ko de. Tuma ai di. Anya ne hege. Ai ba ko ko de me go no na ma ya ne ba ngwa de yang me me ni ko yang. Oga ne ba na ngwa ya na me haide. Me ma fi find them. Oga ona hu gele oga hu ya ko oga hu me. Ai ge no here na ha no di hamba tre de ka ai me ba. Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajaro ngwongwo Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajaro ngwongwo Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajaro ngwongwo Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu